ndị be anyị ekene m unu. Aha bụ Nwada Chinwujunzere. N'ihe nkiri anyị ga-ada eme ihe ịchọ mma, idozi isi na isi nri. Nke kacha mkpa bụ na n'ihe nkiri a anyị ga asụ asụsụ anyị. Oge ụfọdụ ga-abụkwa ngili Igbo maka na unu mana asụsụ anyị oge ụfọdụ nwee ka o si adaba, mana anyị ga-ada nwe ike anyị. Ọ ga-amasị m unu ka ha na ndị etizi enyi unu subscribe unu. Nke kacha mkpa biko unu na-agwa m okwu n'asụsụ anyị na comment section ka anyị na-enwelita anwụli na-akparịta nkata. Nwa nke amaka eziokwu. Biko mara na nchọ mata ọpụlụ gị. So anyway, biko I hope na ị ga-enwelite anwụ na ihe nkiri ya. Daalụ. Ka ọ dị.